Mbaka o, Mbaka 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 o, Mbaka Social media kpọwa Mbaka Social media kpọwa Mbaka Mbaka o, Mbaka Mbaka o, Mbaka Yes, I know to a little network issue problem. Biko, don't be embarrassed. Wherever you are watching from, please, you should pardon us because the network system of Nigeria is not trustworthy. I cannot manage. I'm very, very sorry for the breakup transmission. Like I told you all that I'll be coming to live 7:30 p.m. dot. I tried as much as possible, waiting for the network to clear for me to come live. But thank God that the network has responded a little bit. Yes, I came for us to discuss about Ebuka Obi and his followers that is saying that Father Mbaka is jealousing them. That what is happening in his life is getting Father Mbaka angry. Now Father Mbaka ne jealous her. Like I likely said, as no somebody will oku na bia. Oye na ewe ho, jekwa kanata ichekele nko. Bia na be onye were ekwu ọkụ, bia bia goro ọkụ jeti na bia. Sizie na onye were ekwu ọkụ a na-eshi na awụfu na bia steady. No one jealous ya. Apart from that, somebody were oba ji na bia. Mmadu na-eje egote ji n'afịa egote ọba ji jiju. Mmadu na-eje egote ji n'afịa egote na anọta pụta si na onye jijuru n'ọba ya na jealous ya. Please, that issue of jealousy ka ị bịara ka ị deba anya. As you all know that na Ebuka Obi was one certain time confessing that Father Mbaka was spiritual father. Yeah? And you people know very well that Ebuka Obi ji Father Mbaka na catch cruise. One, ebe asari okwu na Easter period like this. So that Easter na ha bia Thursday na aga ha aso okwu, which Father Mbaka likely warned na Obro ko sacha aga okwu ije jiri ebido ministry. Like mbosi o me preach na arrange o mechasịrị fancha na ọfụchasịrị fancha. You all know what happened na social media. Social media niile gbari. All these selfish bloggers na amara ihe ha chọ. Ịba na platform agwa m na mere enu mere a na aga na-ekwunete eziokwu na platform a. Ọ na-agụ m agụ na-ekwu eziokwu. I am dying. I am too much hungry, dying to say the truth, no matter what it takes. If I'm here for money, I know people that comes to my DM, they have said, mention what you want, tell us what you want. A woman called me from UK. The woman was seriously embarrassing herself and not me, telling me things, how she's going to settle me. What do I want her to give to me? That she's at work when she was talking to me from UK, that she will give me £300 for me to pull down videos. And said, no, £30 million, I'm a media. And where they gig game here, do you know why? I no say I love saying the truth. I'll be trying as much as possible to be a little bit brief. Because mgbe Ebuka Obi na followers ya na ndị Zion ga na-asị na a na-jealous ha. Ghọtakwa na ihe bụ jealousy o. Jealousy bụ na Ebuka Obi na bịawa adoration ministry. Father Mbaka na ihe media ọ da amadị ma ese foto. Ihe ọma bụ ya kwuru okwu Chukwu jewe. Esesie foto. Ma o ji phone seri ya ewe ndị planti seteri ya eseti ya. Ihe ọzọ ifo. Do you know that na billboard na eme ma billboard na Lagos? Do you know na ịbataza ministry yoga ahụ? Ị ga-afụ ebe Father Mbaka sari okwu. Ị ga-afụ ebe Father Mbaka yere Holy Communion. Ị ga-afụ ebe Father Mbaka kpecheri ekpere o metụrụ ya aka n'isi. You got to make all those things enlargement. Na ministry. Let us be frank. Who knows Zion ministry before? If not Ebuka Obi Bewa adoration ministry.
he started coming to adoration ministry. That is the place he was known. Second na sin. Eba case we ma we. All my ministry was not growing. He was looking for solution. He started coming to adoration ministry. Pictures because he was too smart enough. He got social media handles picture na Father Mbaka. People thought that na Father Mbaka, as he was saying, anoint gear, where impartation of power Saga ministry in Lagos. That was exactly what people was thinking, because I don't know why people now this seriously convinced easily near. People now this seriously convinced easily near moma. You know how far he was trying to catch up. Even watch any no make it a mata me chunu ga fu no pattern Reverend Father Ejike Mbaka ka o jemia. Ma na bia be mmado na eme ihe ekọwara onye ahụ ihe na-eme. Onye ahụ na-anọzi na ị na-eme ihe dị ụta na ndị n'iji afọ eme ya. Na ọ bụrụ sọsọ na afọ dị ya na picture ya dịkwa na ya o. Mana ịgwa ya ihe ị na-eme. Mana ị na-eme ya ahụ na afọ. Please, Obrogowa, how are you going to see it? Na Nigeria ka ị na-eme ihe ahụ. Ị gaa n'obodo oyibo, Father Mbaka have every legal right to sue Ebuka Obi for damages. To sue Ebuka Obi for negligence of fundamental human rights, public assault. Yes, Father Mbaka have every right to do that, because he watched Yokwu yesterday. Ọ na-ekwu n'ihe na ọmara isi na ọdụ ya ka ọ zadebe asịsa ihe na ọmara isi na ọdụ ya, meaning that ewe ndị na-ekweston ya, ndị isi ụka Catholic Church na-ekweston ya maka Evangelist Ebuka Obi. Nwoke a ma ihe ọ na-eme, o jikwa afa gị na-eme ihe a, ọ gwa gị na ọ na-eme ihe a, ọ gwa gị na ọ na-eme ihe a. The truth must be told. Kezi ka onye bịa na be mmadụ fụ na ọba ji onye ahụ juru eju ma ya wa na-eje afọ eje egote ji bịa ebe ahụ kwa ka ọ maa na onye anụwa a ga-enye ya ji pụzi je na-agwa ndị mmadụ na onye a na-eje lọsụ ya maka na o jere afọ eje gote ji. From when Enugu State was being headed by Colonel Mark Ture, the administrator of Enugu State then, he came to Holy Ghost to give thanksgiving. Workers was complaining of owing them 9 to 11 months of salary, non-paid. Father Mbaka turned the administrator of Enugu State back. Turn way back. Say, make a sure he settle the workers before he be onyinye. Father Mbaka that prophesy about the bridge akwata. Na mania no get diota, the bridge akwata ga ada. That the same date, that the same time, bridge akwata da. Father Mbaka that prophesy about the death of General Sani Abacha. Go home. By this time tomorrow, Abacha might have died. Ndami na actually ebenina na military era. Na military era. Kedzinde na ekwu okwu na compare Ebuka Obi na Father Mbaka. Is this not a slap on the face of the generals of the Holy Spirit? Ebuka Obi agbatabe the form army. Ofo nke ya wee bata army. Ndị mmadụ a na-eyi rank general. I want to know ebe mmiri si wee boo opi ụgbọgịrị. Who is now jealousing who? Why are they using that word, jealousy? Only taking all this risk for God. Only taking go, Father Mbaka taking go all this risk. Amomaya anahenyo yenyo. The man that has stood firm. Ban the politicians oku. Send the governor ayunu bundoshi. Send the president ayunu bundoshi nune ebugo oboda. A man that has stood firm to tell our leaders how bad their government is. And abeni bo deity. We are here to figure this out today. We are here.
maka ndị Zion na-abịa akpọ m iyi na-abịa DM ma ndị bịa na-asị m ka enye m ego ka m pulo videos down. Adịrọ m n'ụdị ahụ. And I'm not here to create content. I am here to be realistic. Maka echi. Oge social media na-adịbe. Ude Fada Mbaka na-edo obodo niile. I remember one certain time after Fada Mbaka na-abịa Lagos. Afọ Moody Stampede dị na Lagos. Who knows Ebuka Obi then? TB Joshua was in Lagos then. David Oyedepo was in Lagos. But he could not hold the crowd. Na-abịa. To ịbịa for Fada Mbaka. Sami text. Ekpo m ihe ọzọ thunder fire go toro agbagbuo gị. Get out of my page. I am not here because of you. Mugu ka ebo. Ndị elili. You ịbịa na-asị m oga shut up. Isi adọrọ gị mma. Don't come to my page again and talk nonsense. If you talk nonsense again, I'll block you. I'm not here because of you. You be a big fool. Don't comment on my page again. You have no right. I don't need you as a follower. You people are blind followers. I remember those days. Na Port Harcourt. Fada Mbaka. 3 p.m. in the afternoon. Main road. Emechigo. And he put deities. And he put the day Fada Mbaka tiye crusade in Enugu eba. Opera Square. 1 p.m. in the afternoon, main road a block go. Program age bido 10 in the night. And he put my candidate bia. Submit go. O deity obokwa nke ibia testify. Ana akwati ya akwata. Life. Proofs here, the evidence is here there. Videos here there. Videos here there. Oh, Ebuka Obi bụ hungry man, Sami text. Anofia. Coward na-akpọ mmadụ coward. Efurefu. Ndị eriri. Mgbe unu for the real people unu ama mma ha. Ebuka Obi you see today you shall see no more. Ngwọ na-agba n'ike. Mana nkwụ na-agba na nge. Agbacha ọsọ agụọ mile. Time will tell. Time will tell. It is not all about being too cantankerous and too pugnacious. So, if you don't know what to say, get out of my page. I need reading digi. I na-ekwu eziokwu. Fada Mbaka nụrụ ọgụ edina n'ọgụ. Fada Mbaka bụ ihe gwara edina n'ọgụ na mbosi dị ota. Nekwe ihe ga-eme ya. And that thing later happened to edina n'ọgụ. Go and ask about, go into biography, records, Reverend Fada Ejike Mbaka. Ndị Igbo unu amaghị ihe unu were. Ịma na ndị unu kwesịrị by now ịkpọta Ebuka Obi. Sit here down, talk all sense into him. And some people that comes to me, then I say, na ngwa Fada Mbaka, ka Fada Mbaka po Ebuka Obi. As a father, see and all the sorry. Shame to you people. Shame to you people. Who know go Fada Mbaka? Fada Mbaka bo dewa. O ga adigidekwe. Okwa nkwu. Ebuka Obi bukwa ngwo. Fada Mbaka bukwa nkwu. Fada Mbaka bukwa nkwu. I want to leave some text ka on a fool no we are. You are fooling yourself. Because that is why you be too carnivorous. You are too carnivorous. I don't have your bloody time. This word of jealousy and enviness should stop. Fada Mbaka kene bow. Oge akwara fade, how many years ke? Oge akwara fade. So ofu machine dị n'ime akwara fa.
ga-arụ university. Sọsọ ofu machine dị n'ime Akwarafa ga-arụ university. Ọ bụ unu na-amarọ mazi eru. Ndị bank bịazi na Akwarafa, Fidelity Bank, Zenith Bank, UBA Bank, rụzie their bank n'ime Akwarafa ka ị ga-eji wee mara ụdị fund a na-egenerate na Akwarafa. Maka ndị na-ekwu nọ maka Ebuka Obi akawago Fada Mbaka ka enu uji ọwụ unu agagokwa unique and fine. Go there and go and see a classified, sophisticated students all over that place. Ndị iti adaga, ndị iti dịka Samitex adaga ebe ahụ. Samitex ama ndị wudi exam unique and fine pass ya. Go to unique and fine. Ọ dị n'Umuchi Igbo Ijinike. Ka unu fiye na ebe ahụ. Or Football Academy Reverend Fada Ejike Mbaka. One of the players nọ na Football Academy Reverend Fada Ejike Mbaka cost him maintenance fee 1 week. One person, more than 3 million. One person. One person only. We have about close to 100 and something players, young stars. Ejidegi, agbagi 15 knots. Agbagi 22 knots. Oye hana agba. The least hana agba bụ na emerige agbagi 15 knots. Hey, Bugo League, time without number. Ndị ọcha na-acha aghara. Bayern Munich na-acha a boy. Man City na-acha a boy. So, we are talking about something with evidence. We are talking about something with pure evidence. Fada Mbaka, with his anointing, love God so much. Unu Franco IB no je boncast yan baba. You saw what happened there. Unu fu ihe media. Fada Mbaka na-agwọ ya, sigi na ọ na-agwọ ya. Fada Mbaka ga na ọtọ de emetụ mmadụ aka, sigi take it. Unu na-ekwu okwu ma Samitex arụsị one ka ọ dị gị record ne brother Jeron Ogbonna nọ Nnewi. He has evidences of arụsị obutego. Fada ọkụ na-ere ọ na-eje na nke has evidences of arụsị obugo. Emandi Fada Mbaka bugo. The highest arụsị na-enye nsogbu n'Eziagụ Fada Mbaka butere ya gbaa ya ọkụ. Gbomofu record of arụsị Ebuka Obi deity arụsị obutego. Convert ya ndị ahụ ekpewe Chineke. Fada Mbaka through him God convert ndị dibịa. Mmadụ one dibịa nọ n'iwu na oyi Eziagụ bụ dada. Early 5 a.m. he repented. He submitted his life to Christ. Ihe anyị nọ bụ practical. After Ebuka Obi je na publish na ministry ya na Zion ministry na Lagos. O mechasịrị fancha of chasịrị fancha. But Reverend Fada Ejike Mbaka na-etu ya Jesu na Eucharist. Mana mgbe ifuru onye dị desperate ime ka ego by all means. Ebuka Obi abụrụ man of God. One year nwoke turn ko bụrụ man of God. Look at one Ebuka Obi twin brother ya. Have the guts. Bịa na-ekwu maka Reverend Fada Ejike Mbaka. Do you look at that guy or can somebody with any single anointing? Or can somebody with any single anointing? Or can somebody Holy Spirit be in here? Fada Mbaka na reject ego. Fada Mbaka na reject in the Yahoo. Or like this Yahoo Samitex in the eba. Or Yahoo eba unu jechu na edoche phone unu ekpere ka unu wee na-atụta ego. Less Privileged Foundation Fada Mbaka, multi-life savers, home for the less privileged. We have recorded more than 6,000 people with health issue right from when Father started. Okay, Father be the less multi-life foundation, home for the less privileged. We know how much Moke spend go more than 6 billion only on health. And Ascension Hospital will testify to that. UNTH Ituku Ozara will testify to that. Park Lane Hospital Enugu will testify to that.
Memphis Hospital will testify to that. Rose Mystical Hospital will testify to that. Home Care Hospital will testify to that. Posh Hospital will testify to that. We have our evidences. Ndị nọ na social media stadium oge Fada Mbaka gaga kwụọ 80 million naira deposit 80 million naira to an Ascension Hospital account ka o wee dịrị ụmụ ogbenye na mma. Ịma ndị akwara afa gogoro ọya. Ịma mmadụ onye si n'aka Fada Mbaka eri nri. Somebody that employed more than 6,000 staffs, 6,000 workers. Kedu ka o si wee maachị ya makwa na okwu na-ewe size. Ọ dị ka ụta ntukwu ni this furniture kịta. Sammy Tex adọrọ m sure na oche rọba dị na bia. Ọ dị ka ị na-emu na Sammy Tex anya, ọ dị ka mụ na Sammy Tex a ga-compete. All the material ụmụ Fada Mbaka ha na-eme ọfụma. And I will continue saying the truth. And say, so Gozie Okeke will be celebrating 35 years on mic. Gozie Okeke moto pia tuo ya ria yenu. His case was critical, that there was no hope again. He came to Adoration Ministry. He was going on wheelchair. Gozie Okeke came to Adoration Ministry and received an instant healing. Instant healing. Raw one. Raw one. Koro koro. Koro koro. And Fada Mbaka will never stop saying the truth. We never stop preaching the way he has been preaching because of Ebuka Obi, who born him. Onyamoya. Nobody. Mmadu kwukwu okwu. Zioma. Then I read in that day. I say otia ke egbuo. I say otia ke egbuo. No kwuru gịnị. No mere preaching. Ọkwa arenji aha Fada Mbaka preaching. Since ebe Fada Mbaka ji wee na-ekwu okwu niile ọ na-ekwu, has he ever mentioned the name of Ebuka Obi? Go into detail. Platform social media Adoration Ministry de, Facebook page ya de, YouTube channel de. Go there, go and verify. All the verifiable. Has he ever spoken negative thing? Atu inu onyo shagoro. Atu inu onyo shagoro. Fada Mbaka na-eme pure water. Na-eme kan water. Ebuka Obi mewe pure water. Mewe kan water. Ke jealousy karịrị nke ahụ. Fada Mbaka na-eme Rafa oil. Ebuka Obi mewe Seraphic oil. Kedu onye ọ mụtara n'aka ya ka jealousy ka nke ahụ. Fada Mbaka wee football academy. Wee football team. Ebuka Obi kopiri mewe wee football team. Ka jealousy ka nke ahụ. For Ebuka Obi na shivu yen na ministry ya. Oroka adịwa serious. He now changed the pattern. Okwukwe eni ya, Zion will fly. Ekwere aga n'ọnụ. Okweghị enoda. Oruwe mgbe anyị ji eme agana. Egwu adoration. A na-akụ ya na Zion ministry mata amechi. Ma mbọsọ ọka je South Africa. Fada Mbaka na-eme je crusade eje. Ọ na-eke eke. Out of camera. Akwụghị ụgwọ na dosminary account. O jewe crusade, ọ na-eje crusade jiri aka sponsor wu ya, gbama air ticket ya, ọrụ ndị ọ ga-akpọ, o ruo o jiri aka ya mee logistics ya n'aka ya, nyekwere ụmụ ogbenye aka n'obodo oyibo nwanne o jekwere crusade o. So, what is jealousy here? Who is jealousing who? Ihe one ka ngụgoro unu? Seraphic oil, Fada Ebuka Obi mewere oil, bụ na ọfụ na Fada Mbaka na-eme Rafa oil. Na Ebuka Obi wee rapa, Zion ministry rapa, bụ na ọfụ na Fada Mbaka wee adoration rapa. Na Ebuka Obi mewere mmiri, bụ na ọfụ na Fada Mbaka were akwa Rafa industry, factory. Ebuka Obi mewe mmiri. Fada Mbaka na-eme juice. Ebuka Obi anụ na ọ na-eme juice. Fada Mbaka wee football team. Ebuka Obi je wee football team. Wee football academy. Fada Mbaka wee football academy. Fada Mbaka arụọ hospital. Ebuka Obi rụọ hospital. Fada Mbaka ewe school. Ebuka Obi mewe school. Emume school. Who is jealousing who here? So let's be frank. Let's be specific. Who is jealousing who here?
And I know kata today, akwa payload the D9. As a keke, more pick up, ya je what D9. Ebeko if you go on me. If there was nothing in Father Mbaka, because we truly know that something was in Father Mbaka, that's why he was coming closer to Father Mbaka. And he utilized the opportunity offered that time. Because social media was a place boost to community. O were pam picture. As in, hey, so no yana Father Mbaka the clues. He makuye megide because nde mmadu oberi ye keja obuha. Ki makuye men ki megide obona Father Mbaka no nya se call photo. If we ever Father Mbaka to kwasiri aka nisi. If we ever Father Mbaka na ye orire so. Hey, so na Father Mbaka na asabro chukwu Ebuka Obi okwo. E mamadu ne Father Mbaka sagoro okwo baro picture ha. Do we are no one ụfọdụ tufudi ụfọdụ amazi ma ebe nke ha dị ụfọdụ ji nke ha mee ma screen saver ha eje ho jiri arụwa billboard ha eje ho jiri etinyewe na social media ha eje ho jiri emewe enlargement ha eje ho Bible says give honor to whom honor is due. Father Mbaka is a general. Father Mbaka na-akụ egwu Ebuka Obi bakwa n'iku egwu. The same director Father Mbaka na-use ka Ebuka Obi na-akpọ. Ka Ebuka Obi na-akpọ. Ka ọ bịa shoot kweri ya video ya. Then who is jealousing who here? Onye na-ejealous onye? Ekwu okwu maka arrange unu neche somebody like Father Mbaka na ama mpụta wuli ọnụ bia ịma crowd na one na-anọ n'ọnụ be Father Mbaka everyday na-eche ya ndị ọ ga-agba anọkata today akpọ mama onyinye akpọ ntachi eje na ntachi goko nri ka wee ihe ndị na-ewere ka ọra ha na-abịa na adoration bịa na-aga na-eke nri na-eke mmiri na-eke nri mmanya ka wee bụ na ha ri something. You can imagine. Father Mbaka ewere FM mmadụ. Instrument, sound equipment now ojiwe dị na design minister kita or from adoration ka ojiwe pick engineer run ọrịa ya. So who is jealousing who? Who is jealousing who? Ọrụ ọma Chineke ga na-aga n'iru. Ọkwefuru ọrụ ọma Chineke a ga na-arụ ya steady. And we can never stop saying the truth. Oge nke o bidoro onye kwuo okwu akpụrụ ya kpọchie, onye kwuo okwu eme ya arrest, onye kwuo okwu akpụrụ ya kpọchie, onye kwuo okwu form legal team n'ụlọ ụka. Somebody bịa na bịa gụrụ ọkụ. Enazie ọkụ ga-ahụ nwụchiwe ike ekparịwazi onye bịa na bịa gụrụ ọkụ. Ọ dị ka mmadụ iweru kọpụ na bọket je na-ekuru mmiri n'osimiri. Father Mbaka dị ka osimiri. Ịma mmadụ one tap go from grace of Father Mbaka not quiet. Ịma mmadụ one tap go from grace Father Mbaka mana ha zoro ezo. Emana atụkwasị go da nkota aka n'isi kperi ya ekpere. Ebuka Obi ruzie level ahụ mmadụ agbafuo. Jino Adenuga. Ongwarga. Father Mbaka na reject ego. Na reject gift, na reject moto. Ema moto one na-abịa on board. On daily basis, on weekly basis. And na return to ndị wete bute ya. Nke abụrụ nke a ga-ebute wero gift a na-ajụ ebubata ya na ministry were ya gbaa cruise anọkata eje na-eme ndị 419 je bute moto ebe a na-ere moto asị na-eye ya moto. Anyị nọrọ ime fake things. We are here on a practical lifestyle, truthful one. Anyị adịghị eme ihe arrange.
Obu maka arrange ahụ na arrange ahụ anyị kwu na eweghị iwe ya wegbuo ha. Arrange adịrọ mma. Arrange na-emebi afa mmadụ. If you are for God, you stand for God and God alone. Is the real. Agụwa miracles ka ebe ọ gbara ka ebe ọha anyị anọgo taa akpọta onye nwụrụ anwụ ọ bụrụ izu ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ ọ bụrụ ịnọ ọ bụla ọnụ real life life story somebody still go eburu ya bịa adoration Fada Mbaka sị dọwa ya n'aka mas emecha eme apịa ya stone ewe ekpere tee ya ọya n'isi onye nwụrụ anwụ ebinie ọ bụrụ na ewe ebe o menigo na Zion gbaanụ m vidio ahụ na Chukwu Ebuka Obi akpọtanugo onye nwụrụ anwụ from death. Na anointing ya akpọtago onye nwụrụ anwụ mgbe onye ahụ 1 million. Before I end the life, I only have 5 minutes more to stay on life. Gbaa m video ọ bụrụ na ewego ebe Fada Ebuka Obi mere onye isi ọfụ ụzọ ma onye ngwuru ojii ije mee onye ogbi ekwu okwu wee udo yiti obi ewego ebe onye mere onye ogbi ekwu okwu through him onye ogbi kwuo okwu o medigo onye nwụrụ anwụ bunie n'ọnwụ and na omego onye isi ọfụ ụzọ na n'ihe na-ekwu ma onye ngwuru ojii ije na ọ dịgo na vidio ndị Zion biko nu gbaanụ m dị vidio kịta confirmation oyunu yenu m link ọ ya bụ na mmadụ bụ prophet ọ ya bụ na mmadụ ma ihe ọ na-eme ọ ya bụ na mmadụ bụ God si through him eme miracles. Ọ bụrụ isi gị datị na a na-achụ gị na village na onye mee gị ya na ama onye mee gị ya na nke a si na ebe ka gị bụ na shrine Enugu Ezike. We are not content creators. We are bloggers that stands for the truth. We say the truth and nothing but the truth. Agụ m ya agụ. Ewe onye wee vidio ebe Ebuka Obi kpọntegoro onye nwụrụ anwụ. Ebutere onye nwụrụ anwụ. A na-ebute onye nwụrụ anwụ na adoration steady. Out of 10, ofu ma ibua, ọ ga-esigo through him onye ahụ ebunye. And onye ngwụrọ ama na onye ngwụrọ tukwugo na wee chi ya. And no osigo through brother Ebuka Obi ga ije. And onye ogbi no osigo through onye ogbi esigo through Ebuka Obi kwuo okwu. Onye isi esigo through Ebuka Obi fụ ụzọ. Gbaanụ m video ọhụ na agba m link kịta ka m confirm ọ ya. Sammy text, I am talking to you. You are still there. Yes. Bring up the link. I will give you 1 million. Right now before I drop all life. So ọ na ọ bụrụ ya. And na-ewego obodo ọ ga ya na igwe ndị ahụ akpacha obu arụsị ahụ. No we go any place o mego travel jebuta arụsị. Na local communities. Arụsị ama na ọ na-akpa ike dangerous odeity. Na Ebuka Obi ebuga arụsị since he became a man of God 30 years. Na somebody can have 7 or 8 years na ministry abụrụ ofu. So that insult him. Let us not go into details. But that issue of envy and jealousy, I stated the fact now. Ihe nwere ike warranty Fada Mbaka envy Ebuka Obi. Estate imi ebe a ihe ahụ ga-eme Ebuka Obi Fada Mbaka jealous Ebuka Obi. Anointing omenugo onye nwụrụ anwụ through him ọ dị ndụ ọzọ. Omenugo onye isi ifu na afunu gị ya ebe a confirm onye isi ama na onye isi aga ma na their village gaa na street ha ga ebe niile a confirm na onye akpụrụ isi ma onye ngwụrọ ma onye ogbi. Fada Mbaka sị ihe oji bi ụwa ka ọ na-eme owo ha nye ihe oji bi ụwa ka ọ na-eme owo ha nye ihe oji bi ụwa ka ọ na-eme owo ha nye ihe oji bi ụwa ka ọ na-eme owo ha nye. So aka m na-eche all of these things niile mention kịta abịa na industry mmiri. Fada Mbaka bụ onye izizi among mere azụ ọta ji wee na Nigeria. Onye ọbụla emulated from him
mewezie pure water. Take over swine water. Chukwu ndị swine water ime. Abịa na olive oil. Ndị na-eme olive oil na Fada Mbaka tinye aka na olive oil. O tinye aka na olive oil. Onye ọbụla bata ministry tinye aka na. So, ihe a niile na-agụ kịta. Miracles. They confirmed. Ọ dịkwa na tape o. Ọ dịkwa na video. Ọ dịkwa na video. Ọ dịkwa na video. Miracles. Raw one. Confirmed miracles. With address o. A na-achụghachi ndị mmadụ na-abịa inye testimony enye na adoration. A na-achụghachi ha azụ. A na-achụghachi. Fada Mbaka bụ a fearless person. He doesn't fear. Somebody that is talking to the president. Somebody that talked to Abacha. Somebody that talked to Olusegun Obasanjo. Somebody that talked to Colonel Magture. Somebody that talked to what is called his name? Atiko. Somebody that is talking to military personnel, military generals. A fearless general in the vineyard of God. 20 billion naira. And he has never said it. Obdiro onye ga-apụta ome osi na onye a na-ekwuti ya na-akati ya. Fada Mbaka easily forgives people. Onye a na-ekwuti ya na-akati ya o disgrace onye a kamera ebu onye ahụ. Even as I'm speaking to you now, Fada Mbaka phone line here the open. And now he goes from hospital to hospital, saving lives. He's not only going to pray for you, he will pray for you and still sponsor you, pay your hospital bills, still pay your house rent, and still come and take you home. Oh, the only man that doesn't go with security. Oh, you can never see army, you can never see police, you can never even see man no war or Boy Scout native cure. Fada Mbaka goes alone, drive himself alone. He doesn't have a driver, he doesn't have a cook. A man you can't in a near no Nigeria ga for Azuyanya. So say go Fada Mbaka jeme charity monthly. Fada Mbaka pussy me charity tata. Fada Mbaka pussy me charity tata. Ewero ni me ewero onye billionaire no Nigeria ga for Azuyanya. I am saying it with every sincerity in me. Fada Mbaka is Fada Mbaka for the poor, for the less privileged. Fada Mbaka is too humble to a core. So those that are castigating him, insulting him, I get rest, but I promise now, Bania, Keta, I only have 1 minute more. 1 million naira is going to that person's account. 1 million is going to that person's account. Now. Oh, yeah, in Ebuka Obi na Fada Mbaka. So there is nothing like jealousy here. If there's any person jealousing each other, it's Ebuka Obi. Ebuka Obi is an imitator. He is an imitator. On a imitate him mad. So he's an imitator. So long live Reverend Fada Ejike Mbaka. Long live Adoration Ministry. Long live all the followers of truth all over. Ndamani ne barewa ebe niile sị m na kezi Fada Mbaka ga-eji were okwu a n'ọkwa ịkụrụ ha ọrụ na ọchọzi ka ha na-eri nri maka eji na ewu na ọkụkọ ga-ana na ministries asị ka all these things ọ na-adafanye m ya n'ike daddy ekpụpụta family gị kọọ ya a na-eme Holy Ghost court. All these things niile, by their fruit you shall know them. Those that wait upon the Lord shall be strong in faith, and they shall renew their strength. And his son, don't call him no son ya bụ son. The man not no father ya sokwa na nwa abụ father ya, no bụ son ya. Then unu na-ekwu no son Fada Mbaka kpọta nụ mama ya, kpọta mama ya, because son. You want somebody to encourage you. Somebody na amari hi na-eme na ịkọwaghara ihe. Somebody na ịkọwaghara ihe na-eme. Ọ maghị ihe na-eme, gwaghị ihe na-eme, zawa son. Zawa